So Ajujon Kajwe say Onicha Ukwuani she ne baby. Onicha Ukwuani she no Onicha Ukwubia. De Onicha Ukwele yabo Onicha IGBO Anambra. Onicha IGBO yabo Anambra. Okay. To further comment on this video from our brother Mazi Henry Chukwemeka Ube, all the way from Onicha Ukwuani, I will borrow a word from my native dialect, Mbiri. Orihonye ama uzo shibia adupogamu wororo. Pusa, onive kajwe. Hello viewers, this is Henry Ube TV. I'm right now at Onicha Ukwuani. Standing here beside me is my auntie and my mom as well. Based on the fact that I'm here on a fact-finding mission in regards to where Onicha Ukwuani originated from. So I'm going to ask her in my dialect, so that the world can, understand where Onicha Ukwuani originated from. So name one of our joke joy, because if I wage it was nsemoku ne batam mention ne ufutundo Ukwuani anya. So ajuka bo say Onicha Ukwuani dabo ose born ichi say shina ne ikonicha ya magosi ikonicha boke then ewishi na moji ne ebabu no grandma while nobody senu bo kwapo Onicha Ukwuani. So ajujon kajwe bo say Onicha Ukwuani she ne baby. Onicha Ukwuani she no Onicha Ukwubia. De Onicha Ukwele yabo Onicha IGBO Anambra. Onicha IGBO yabo Anambra. Okay. So because if you can many shim owunu photo men when I do do say Ukwuani shinene yabo ebeni kwen no kware so nwe bo shin bia. So yabo ifeka so ki ya mu na aju na aju. So Onicha Ukwuani ka anyị bụ Igbo ka anyị shi na-ebia. Okay. Okay. Then ogbe ndị na kebefa ogbuku. Ogbuku umunguru. Okay. Ogbuku umozini. Okay. Ofu Onicha anyị na dịka bụ Onicha Ukwu ka anyị shi na-ebia ọwa aka. Okay. Okay. So ka elekwusi ije obodo ya bụ Igbo na ogbuku dawo. Okay. Ogbe bewe kwusi umebiri ya bụ odoni dasawo. Okay. Na Igbo no. Okay. Ose bụ ogbe nde ọzọ dịta ni efa obodo anyị no dị na Igbo ọdachi n'ebe ni. Okay. Then more than yabo ojumebiri. Okay. When we shina no kano. When we shina Igbo. Okay. Okay. O yabo doni we. Okay. Yabo no wa gba okwo. Okay. Okay. Wa gba do maroko. Ya fugo nda ye na nye ife gba okwo no. We ye shina umebiri. Okay. Okay. Yabo buko gba nyi no so odoni. We ye shina umwenwiri kwa nyi. Anyị bụ ụzọ. Okay. Ụmụ enwere iku bụ ụzọ wee ji na-eyi anyị. So ndị ụmụ anyị ahụ sụkọrọ bụ ụmụ anyị adị n'ụlọ nnara anyị n'aka egiri ife n'ụkwashi mmadụ ọjọọ anyị nwere egbukọrọ ụmụnne m bugara shishi ọkpụ ndị nọọsụ taba man si fekena dikena. Okay. Okay. Hello viewers, and as you can hear from our mother, from history, according to her, that Onicha Ukwuani migrated all the way from Onitsha, that's in Anambra, to settle here. So I wish you all best of luck, and I also seize the opportunity to thank you all for your wonderful support you are giving to Henry Ube TV. Yes. Bye.